ebe ndị Igbo bịara Ghana efere ya gbaa fensi isi obodo nna gị si east gbagota obodo onye ọzọ bịa Ghana ana mmiri kwefere ya agbaghị ego na-eji wee Ghana akịta itie mkpu akwa emechakwa kịta akpakwaghị ego na-eji wee hufu nyawa ife itie mkpu ndị Igbo ka onye mere anyị negoro mmadụ ebe mmadụ goro ana ọ ya arụ ụlọ swamp not even swamp nke a wụziri ife ka mmadụ bịara ebe a atụọrọ gị aka ịkwụ ụgwọ a na-ekwu ịgba fensi kedu ife mere na ndị Igbo ife negoro n'anya mọsti ụlọ ụlọ n'obodo a kedu ụdị iberibe anyị na-adada n'ebe a look at mmadụ kwuru swamp a sọpụrụ bait agbaghị ego na na-ele itie onye a were ego o ji wee mee ya agbarata ndịda gwara unu m ife batara okpokọrọ plọt ekpokọrọ lukat ife niile efucha mmadụ gbara ya fesi nekwa ndị kwefu ndị ma ndị alụrụ arụ ma nke ndị mmadụ bigoro ọrịdị oke ọchịchọ na nwa gị ife ndị Igbo ọkwakụnụ were anya na-afụ onwe ka ife si mebezi echi onye ahụ ruzuo prọpati ya otie ụfọdụ eje mmanya n'ọkụ ụfọdụ eje kwụọ ụdọ nwụọ na prọpati ya efuo ebe ka onye si bido ụwa mana nekwa kịta just common sense ndị Igbo bikonu marụ na ife